love to color, and my brand new Igbo coloring book is my favorite new project. It has all my favorite cartoon friends from the Igbo body parts song. And I get to color while learning body parts in English and Igbo. Cool, right? It's super fun, especially the bonus page where I get to label everything myself. I feel like a real language pro. And with my birthday just around the corner, it makes the perfect gift. Mom says it's educational, and I say it's awesome. Tell your mom or dad to get you this Igbo coloring book for your birthday. Then we can color and learn together. Okay, now back to the show. Chọgharịwara nye m ya ugbu a. Dochi hapụnụ m aka ọ n'ihu na nna egwu egwu, ọ n'ihu gị na nna egwu egwu. Mana apịpị m ka ọ ị nwere apịpị ndị nke iji egwu egwu, nyenụ m apịpị m. Ama m nọ nke gị, mana hapụnụ m aka ka m were egwu egwu. Chisom, ị ma na ịdị anya ukwu, ka ị ga-esi were apịpị gị wekwa nke m egwu egwu. Nye m ya ugbu a, nyeghachi m apịpị m ugbu a. Dochi hapụnụ m aka, hapụ m aka. Ụmụaka ndewonu. Maazị Agụ. Ọ ka bụkwa m ezi enyi unu Maazị Agụ. Eji m n'aka na unu dị mma. Udochi na Chisom, ana m anụ ebe unu na-enwe obere ọgbaghara. Kee ihe ọwụ? Chisom nwere apịpị m, ọ chọghị nyaghachi m azụ. Maazị Agụ, eji m apịpị Udochi na-egwu egwu ọbịa na anụso m ọgụ. Mana nke bụ eziokwu, Chisom, ọ bụ Udochi nwe ya bụ apịpị? Ọ bụ ya nwe ya bụ apịpị. Ọnọdụ ahụ nọ na ya na-echetara m ihe mere n'obodo Idu na Ọba. Ọ na-echetara m ihe mere n'obodo ụmụ anụmanụ. Ọ ga-amasị unu ịnụ akụkọ a m chọrọ ịkọrọ unu? Gaa n'iru Maazị Agụ, akụkọ na-adị anyị mma. O nwere otu mgbe n'obodo ụmụ anụmanụ, ụnwụ bịara daa, ụgani wee dị, nke kpatara na agụụ nọ na-agụ ụmụ anụmanụ. Ọnwụ wee karịa. Ọtụtụ ụmụ anụmanụ enweghị ihe ha ga-eri. Mana Maazị Mbe chọpụtara na ụmụ nnụnụ afọ na-eju ha oge niile. Ha na-agụsa egwu, na-enwesa ọṅụ. O wee na-agbagwoju ya anya ka ezi ka ihe dị ụta si wee na-eme. Otu ụbọchị, o wee kpebie n'ime obi ya na ọ ga-achọpụtarịrị ebe ụmụ nnụnụ si eweta nri ha na-eri. Nke a mere na o soro ugolọma wee na-aga ka ọ mata ebe enyi ya ugolọma si enweta nri. Ugolọma ezi enyi m, enyi nke m na ga adịkwazị ka ọ bụ enyi ngwere na oke. Elisha m ihe anyị na-eme m, onye mere enyi ya. Maazị Mbe, isi na m na-ezoro gị ihe, kezikwe nka m si ezoro gị ihe? Ị na-ezoro m ahịa iyi ajụ m. Na-eke ụmụ dị n'obodo, ụgani ebe niile, ụmụ anụmanụ nọ ya na-agụ, pioro izoro jeri juo nri ya hụọ, ịfụta ya na-ama pokopoko, ịfụ ka m na-akpọ otu na nkụkọ ihu ịsa, enyi m na gị nke a. Maazị Mbe, iwe we na-anụ gị n'elu na eburu anụ elu ibe m, ịma mfeli nwa elu ruo ebe m na-akpata nninu. Mgbe Maazị Mbe nụrụ nke a, ọ tụpụta atụmatụ n'obi ya ihe ọ ga-eme. Ọ bụrụ nnọọ ife n'elu eje egburu ya mmadụ, dịka ezi enyi m, ịgwa na ụmụ nnụnụ ibe gị onye ahụ na-ehe m ofu abụba nke ya ofu abụba nke ya, ewere ya kwara m nke enu nwe erubeghị ya eru. Ke ọ kakwara gị obi ime? Ife anyị na-ajụfere ime m were ntafiri ọnụ, egwu na-atụ afọ oburu ụzọ, wetara na-eweta. Ngwanụ, nsogbu adịrọ, anyị ga-agbalị nye. Ka ụbọchị ahụ gachara, ụbọchị ọzọ wee ruo. Ugolọma, ikwikwii, agụ nkwọ, icheoku, ọtụrụkpọkpọ na ụmụ anụmanụ ndị ọzọ bụ ụmụ nnụnụ wee bịakọta ọnụ wee wepụta abụba nku ha wee kwara Mbe nku ma kụziere ya dịka esi efe n'elu.
Biko ebe ka anyị na-aga nọ ife nkum na-ada pakpa. Bechukwu so ya nwere nri n'oge agụ a. Ịmakwa nọọsụ nsọ anyị nwa bụ ụmụ nnụnụ bụ ndị ga-erute nwa ebe ahụ. Nna ụmụ nnụnụ unu na-erikwa ụwa. Ụmụ nnụnụ wee bido wee na-efe na-aga na be Chukwu. Dịka ha nọ n'elu na-efe, ha wee bido egwu. Anyị gaje egwu n'ụmụ igwe njine. Anyị gaje egwu n'ụmụ igwe njine. Anụ nwere nku ga-eso eche njine. Anụ enweghị nku eso eche njine. Ọ belụ mbe nwaanyị ga njine. Ọ belụ mbe nwaanyị ga njine. Dịka ha ka nọ n'elu na-efe, Maazị Mbe chepụtara atụmatụ nke o zoro ọ ga-eji wee họrịa ụmụ nnụnụ. Ndị be anyị na ndị enyi m ọ ya amasịkwana m eruwe ebe Chukwu a na-eje na-ewere aha ndị enyi m ji nwa mara m wee na-akpa m aha ọ na-atọ m nnukwu ụtọ. Kedu aha otutu ọ bụ? Unu Dum. Onye? Mmụnụ Unu Dum. Kedu mgbe iji zabazi Unu Dum? Ọ bụ onye zaa tiwe mkpu. Ihe a bụ aha ndị enyi m niile ji mara m kemgbe ụwa. Ọ na-aba akpọ m ya nwere obi aṅụrịsị ha nne n'odogwu kiriwe mmanwụ. Ụmụ nnụnụ bụ na ụmụ nnụnụ nwere obi ọma. Ha amaghị na ihe mere Mbe ji wee chepụta atụmatụ ahụ ka ọ ghọrịa ha. Ha wee kwekọrịta n'ihe Mbe kwuru. Ha gụrụkwa egwu ha na-aga nwayọọ nwayọọ. Anyị gaje egwu n'ụmụ igwe njine. Anụ nwere nku ga-eso eche njine. Anụ enweghị nku eso eche njine. Ọ belụ mbe nwaanyị ga njine. Ọ belụ mbe nwaanyị ga njine. Enjoying this film, you will love the Unu Dum storybook and coloring book combo pack. It is a colorful new twist on the classic Igbo folktale about the cunning tortoise who learns that greed never pays. This combo pack includes 2 amazing books, a bilingual Igbo-English storybook bursting with vibrant illustrations that bring the trickster tortoise and the bird friends to life, and a coloring book featuring all the characters from the story and the short film, perfect for hours of creative fun. Get ready for excitement, laughter, and an important lesson in generosity. Spark your family's imagination and make reading time extra special. Don't miss out. The Unu Dum storybook and coloring book combo pack is available right now on Amazon. Order your set today and let the adventure begin. Ugolom, no. Ọ bụ dị m mma na agụ na ụmụnne gị bịara. Onye a bụ onye ozi m, ọ ga-egosi unu ebe unu ga-anọ. Ngwanụ soronụ m. Ebe nke amaka. Aga m achọ ka unu nye m afọ unu. Ha nwe Ugoloma. Onye kwu m n'akụkụ wa agụ nkwọ. Kekwu ya n'azụ wụ ikwikwii. Onye kwu na aka nne ikwikwii wụ nkenụ. Onye kwu n'azụ nkenụ wụ egbe. Onye kwu n'azụ egbe bụ Unu Dum. Si n'ọ gịnị budoro afọ ikpeazụ afọ? Unu Dum. Enwetala m ya. N'oge na-adịghị anya, m ga-akpọpụta unu wee mere Chukwu ihe nkiri unu ji maka ya wee bịa. Ụmụ nnụnụ wee gbasie egwu wee mechara Chukwu ihe nkiri wee bupụtasịara ha nri nke ha ga-eri wee nwetakwa onwe ha tupu ha anawa. Isi nri nke atọ ka ọ dịkwa ka ọ ya adị ụtọ. Biko ọ lakwa atọ na ọ naghị atọ nọ na-ene anya n'ife dere n'akwụkwọ. Sagụta m ya Unu Dum bute ebe a na bụrụbịa. N'ihi anyaukwu ya, Maazị Mbe richara nri ahụ niile, nke mere na agụrụ bịa jide ụmụ nnụnụ ndị ọzọ. Nke a mere ka oke iwe wee wee ha wee kwuo kpebie n'ime onwe ha na ha ga-anara Mbe nku ha oge ha ga-esi na be Chukwu pụọ ma fedatakwa n'obodo Idu n'ọba.
bịa Maazị Mbe imerọ ihe a ka iwe ezigbo ọyị m cha chekwe m agwa gị mụ na ndị enyi m anyị ekpebigo na ị ga-enye anyị ugbene anyị ugbu aka m na-ekwu okwu nye m ya ọsịsọ na ịda anyị ara ugbu a ịma na aka ji eje efeda n'ụwa efere m nkuke ọzọ ma ya bụrụ ka nri jụrụ n'ahụ ọ bụrụkwa nne ya ọ dị ụtọ nnukwu ada ama ọ dị ụtọ nnukwu kwa anyị ma na iwe onye ahụ ha ị ga-achọ n'otu ị ga-esi mee batakwa n'obodo idu n'ọba mbịa cherukwekwe n'obiko ọ na-abụ onye riju ahụ o kotere unu nke bụ okwu onwe ka unu siri n'ụwa ọ na-akpọ anị m nwe m si ya fụfụtara m uru o ji abụ ndaba abụ nka ndakọrọ onye rijuru ahụ ekotere onwe ya okwu ewuo m ụmụ nnụnụ kwetere na ha ga-aga hụ anị m onye nke bụ nwunye mbe maka na ka o sila dị ha nwere n'obi ọma mana ha kwuru na onye aghụghọ nwa onye aghụghọ elie ya n'ihi nke a ha sị na ihe ha ga-ezi anị m abụghị ihe mbeziri ha That song, you will love the Egwanongo activity book. Learn to count in Igbo from 1 to 100. Get lots of practice writing and recognizing Igbo numerals. Solve puzzles, color, and play games that make learning fun. Build confidence in speaking Igbo while developing early math skills. The Egwanongo activity book makes a great gift. Get it today on Amazon.com. Kedu ka m ga-esinyere unu aka? Iwewe na gị na-abịa nye gị nsogbu mana ọ bụ di gị si karịa gị nke a. Di m, ahụ dịkwa ya? Kedu ihe ọ chọrọ? Nọ na-efe batata. O si mba bata. Ọ chọrọ ka gị bupụtara ya ngwongwo ya niile n'isi. Ngwongwo, kedu ngwongwo ndị ọ chọrọ? Nke ndị siri ike, nke ndị kpọrọ nkụ kpọọ. Ka ihe ọbụla tara akpụ dị n'ime unu, ọ sị gị bupụta esiere ya n'ezi na ọ na-abata. O, nsogbu adịrị, ọ bụrụ ihe ọ chọrọ. O wee mee na anị m buputere ihe niile kpọrọ nkụ, ihe niile tara akpụ, ihe niile siri ike, ihe niile dị nkụ nke dị na be di ya wee buputere di ya n'iro. Ka Maazị Mbe si n'elu wee dakwasị n'elu ihe ndị ahụ, azụ ya niile wee gbarie gbakesịa ebe niile. Ọ bụ nke a kpatara na ruo tata azụ mbe nwere nkeji nke dị na ya. Ebe a ka akụkọ m ga-anọbịa na njedebe. Ụmụaka, o nwere ihe unu chọpụtara mere n'akụkọ a? Maazị Mbe dị anya ukwu. Nke a bụ eziokwu. Kedu ihe ọzọ unu mụtara n'akụkọ a? Ihe ọzọ m mụtara na ya bụ na ọ dịghị mma mmadụ nwe anya ukwu. Ikwutechala ya somsom. Ugbu a, o nwere ihe ị chọrọ ime? Udochi nwanne m, biko gbaghara m. Ama m na ewere m apịpị gị wee gwurie egwu na-agwaghị gị agwa. Biko iwe ewela gị daalụ sọ somso. Somsom, ị mere nke ọma. Ebe ọ bụ na ị gere m ntị ma mee ihe ị kwesịrị ime, enwere m ihe onyinye nke m ga-enye gị. Ngwa, lee apịpị Maazị Agụ nke gị ka ị were ya na-egwu egwu. Maazị Agụ, daalụ. Nsogbu adịghị. Cheta na-ege ihe nne na nna na-agwa unu ma na-amụtakwa ihe mmụta dị na ya, maka na dịka m si ekwu oge niile, mmụta dị ụtọ. Ka emesịa.